Akụkọ nke a taata bụkwa akụkọ maka nwa enwe nne ya na nwunye nne ya chakpị wee bụ na ụlọ ofu oge ahụ ofu nwaanyị na di ya wee na-ebi ọfụma na-ebi nnọọ ọfụma mụta ofu nwa nwoke na-ebi wee nọkata di ya wee jee nụọ nwunye ọzọ si na ọ ka fa dị ịbụọ fa wee dịkwa ịbụọ ahụ mana nwunye nke ọ nụtara ịbụọ chọrọ ka ọ bụ sọsọ ya ga-ebi o chekata ife ọ ga-eme ọ mara o wee welu nsị wee nye nwunye nke izizi ya wee nwụọ nyanwa mụta ụmụ na-abụ wee welụzie nwa nwunye nke izizi ini wee melu oru nke a wee na-ejeso ozi mana ọ pelụ mpe otu a gara oge ọbụla osibe n'isi chasịa maka di ya na-ejebe afịa ebe tere aka osibe n'isi chasịa odobelu ụmụ ya nni nke fa n'ebe aka fa ga-elu n'ala welụzie nke nwatakịrị anụnwa bụ nwa oru bụ na-enwerọ nne jee welu debe n'uko ebe aka ya ama elu ọ bịazịa ọ na-amanye elu ka o bute nne efu dị n'uko ma ebute nwunye ndị nke ọzọ na-amụ ya amụ bụ ndị ịbụọ na abụọ n'ihi ọmanigide agụgide mgbe nwaanyị a ji jesịa bata nọkata o nyezi anya nke fọ ọnụ olikwa ọnọrọkwa nwee nwanne mgbe nne ya ga-eji bata fanche emebekwa ka afa na-eme ọfụma emebekwa ọfụma nwoke a pụrakwa na ebidokwa ebute nne ya adọba n'uko olu ụbọchị ahụ agụgụ katazie anya ọnọrọzie ndị nke ọzọ ejebego igwu egwu ọnọrọ n'ime ebe a na-esi nne n'usekwu na-ebe nne nke mụ kpayoro nne nke mụ kpayoro nwanyị be gị kpayoro sisiri nni kpayoro bụrụ nke ya na ụmụ nke ya dobe naanị kpayoro bụrụ nke mụ nwa ogbenye debe n'uko aka elu n'uko kpayoro ụkwụ elu n'uko kpayoro anya mmiri belebele ọ bụ ka ọnwụ nne si adị kpayoro ebe ọ nọzi na-agụ ife a nne wee si na ndị mmụọ wee pụta butuolu ya nne wee lichasịa nne pụbakwa nwaanyị ejesizi abata fụ na nwatakịrị ya eligo nne jụbịa ka eko si butu nne ya gbe ya nkịtị sị na ya butuli ya gbakọtakwa ya nkịtị sị na ya butuli ya nwaanyị gbakwa ya nkịtị jebekwa afịa mbọsị ọzọ dọbakwa nne n'uko etu o si adọba ndị nke anụnwa abịa libe n'ife lichasịa rapụrụ ya efere nya bụga pụbazie igwu egwu o bugasịa ya manigide enu ka o bute nne ya o kwere ya o bebekwa kpọbakwa nne ya nne nke mụ kpayoro nne nke mụ kpayoro nwanyị be gị kpayoro sisiri nni kpayoro bụrụ nke ya na ụmụ nke ya dobe naanị kpayoro bụrụ nke mụ nwa ogbenye debe n'uko kpayoro aka elu n'uko kpayoro ụkwụ elu n'uko kpayoro anya mmiri belebele ọ bụ ka ọnwụ nne si adị kpayoro mama ya pụtakwa bụrụ nne bunyekwa ya olie nne ọpụbakwa o wee deba nwaanyị a wee batakwa wee sị ụmụ ya na ife mezili ya bụ na ya pụbazie ọzọ fajikene ka fa n'anya mara ife onye na-ebunye nwatakịrị ya nne ya na ọ ya bụ ndị ogbe na-abịa ebulu nne ebunye ka ya na fa wee mee o wee jebekwa o jebezie oge ili nni luo ụmụaka liwekwa n'ife alichasịa bupụtesịa efere rapịa ka nwatakịrị anụ bupụkwa ka o si ebupụ fama jebekwazi igwu egwu fa pụọ garube bịa nyobe ka fa mara ife na onye na-ebunye nwatakịrị ya nne ya wee chee na fa nọrọzi agụụ na-agụkwa ya o wee kpọbakwa nne ya nne nke mụ kpayoro nne nke mụ kpayoro nwanyị be mụ kpayoro sisiri nni kpayoro bụrụ nke ya na ụmụ nke ya dobe naanị kpayoro bụrụ nke mụ nwa bụ ogbenye dobe n'uko kpayoro aka elu n'uko
ụkwụ elu n'uko kpayolo anya mmiri belebele, ọ bụ ka anwụ nne si adị kpayolo anya mmiri belebele, ọ bụ ka ọnwụ nne si adị kpayolo. fa na-ene anya ya bụ aka mmadụ na-abụ wee pụta, fa afụrụ onye na-ebu nne ya, sọsọ nwatakịrị afụrụ ya n'ọma nọ nne ya, mana sọsọ aka mmadụ ka fa fụ, aka mmadụ aka na-abụ a wee bupụte nri bunye nwa wee na-eli, fanwa daa tụbọ, famazi ife mefafa daa tụbọ, fe kuru ume, obi mmapụ, fa tọgbọzie ebe a, nne fa wee jesịa bata kpọtete fa wee tete, ọsịfa ka ife fa tọgbọzie eme, fa wee kọbalịa ife fa fụ kọsịa na o nwere aka mmadụ bịa bupụte nri bunye. Nne fa nekwa anya gbakwa nkịtị wee ruo echie jepụ afịa nke ya nachi ya ka ọ mara ife na-eme, ka ọ mara ife bụ aka mmadụ ha wee bata kwụrụkwọtachanakwa, nwatakịrị a wee bidokwa gụba ka aka ya na-elurokwa nri oge eli, o wee gụbakwa nne nke mụ kpayoro, nne nke mụ kpayoro, nwanyị be gị kpayoro osisili nni, bụrụ nke ya na ụmụ nke ya dọba naanị kpayoro, bụrụ nke mụ nwa ogbenye dobe n'uko kpayoro, aka elu n'uko ụkwụ elu n'uko kpayoro anya mmiri belebele, ọ bụ ka ọnwụ nne si adị kpayoro. Aka nwaanyị apụtakwa burukwa nri bunye nwa ya, mana ọsọ aka mmadụ ka a na-afụ ka aka anwa na-apụtazi. Nwaanyị nke ọzọ bụ nwunye di anwa gburie na-achọrọ ka onye nwe ya nri wee jee bala aka na abụọ ka o jidie aka na abụọ wee jidie na akpịrị wee dọgbuo ya, wee tọgbuo ya ebe anwa bunye nwa ya nri wee pụbakwa, nwatakịrị sie nri, ọ nọzi ebe a nne ya wee bata wee jụba ka ife melụ nwunye ya, a na-achọzi a na-agbakiri anị ka ọ na-agbakirizi na-eti mkpu anwa, nwatakịrị wee gụbakwa ife ọ na-agụ, nne nke mụ kpayoro, nne nke mụ kpayoro, nwanyị be mụ ibe gị kpayoro osisili nni, bụrụ nke ya na ụmụ nke ya dọba naanị kpayoro, bụrụ nke mụ nwa ogbenye dobe n'uko kpayoro, aka elu n'uko ụkwụ elu n'uko kpayoro anya mmiri belebele, ọ bụ ka ọnwụ nne si adị kpayoro. Aka apụta gharịa mmanya ụfọdụ pụkwa ya, fa wee fụzi ife menụ, nwoke a bụrụ nwunye ya kpọrọzie ụmụ ya, o kwezi anụ nwunye ọzọ.